McDonald's abụrụ ebe McDonald's ga-abụ the angel Come and give us a better than 50,000 to win. Let's see the winner. Let's go one more time. Yes, sir, you don't fly. Come like this. Yes, man, you don't win 50,000. Wait. You want to take your 50,000 and go. Or then you bring another person. I want to take and go back to my children. Wait. If you win somebody now, you will take 100.
But if the person win you, nothing for you. No, my 2,000. Igbo ndị ọma, anyị ekele gị ka ị si na-ekiri egwu Igbo na chanel anyị. Biko gbakwa mbọ ka ịkwado anyị site na sọskraịbụ na chanel anyị nke a bụ Igbo Songs TV. Biko sọskraịbụ ka asụsụ Igbo wee na-aga n'ihu, ka egwu Igbo na-aga n'ihu, ka omenala Igbo na-aga n'ihu. Udo dịrị unu. Welcome to Igbo Songs TV. Please subscribe.